Never can when was on a video circulating according to reports then on ground only in the video. When I chatted that dibia hiji in ENUGU state ebona eme ogwu ejide mbo na agba ọsọ ka cross to another country ejidele na border. So gini na-ese kita si na the reason why the guy charged to court and also imago ke persecute according to the law of the land na ndị otie no in power, ndị otie aka ha dịcha na ndị okwu ndị otu anọcha na ebe okwu na-esi ike, that they are planning ka the situation dị down ka fly the guy abroad. Yes, according to this report then kita ha na-achọ na ọ bụrụ na aka dị na everything mago so style mana the tune ni mago the thing where ko si kepu si agagodo on n'obodo. So ha na-asị na ọ bụrụ na the thing subside ya down ka fly, because many people are started asking question, kedu mgbe ya adụpụta onye na court, kedu mgbe sa ya ekpe ya ikpe, has the investigation not completed yet, or no nwebere ndị otu ya ọkpọrọ afa, because there are so many videos of him ebe a na-efe ego, ebe a na-eyi red and red to match and co. Gịnị dị ese, gịnị ji ndị ahụ enwudechala na pit ebe ahụ ọ na-eme this thing, ọ na ọ bụrụ ndị mmadụ mụrụ ha, because ihe abịazị gba nkịtị na-asị ka amalụ ka ihe due process mgbe ahụ enwudere ya 80 days edupia. At least you guys carry the public along in what you are doing, because ndị nwere ebe a bụ ụmụazị mmadụ, some of them are breadwinners. Then those ndị otu ahụ ejidecha mgba that time ndị ahụ ejide na bia mgbe aha na out including that guy na aba na alụ carpenter ka ọ dị gịnị ka ọ na-alụ ejidecha na bia mgba, what are their fate? Ajohela we na akọkwa no ENUGU state governor, biko ọ bụ na room anụ nwabụla eziokwu. Okeke nwanyị dịkwa na ntị njọ, Okeke nwanyị dị ntị njọ. So biko no amala ka ya esi mee ya wee male ha eji abana wee mee abana nni. Unu ama mgbasịkwa nkịtị ọdịza ka asị na ndị nwụrụ ebe a bụ ụmụazị chafu. Wetago ụmụ abụọ ụmụazị safo nwe video sọfịa sị na unu makwa ama na ọdịgwa warranted na ọ bụ ọzọkwa nya na akpafu ya akpafu. So wese ka ekwu enu sị na gịnị, to plot is to plan is to plot, and to plot is to conspire. So biko no ENUGU state governor nke ọ bụ na na plan to conspire, biko do si welukwa aka enwe anụ nwa na-achọ ịghọ aka mmadụ kịta si wepụ ya n'oge, si weme gịnị, si wepụ ya n'oge. That man should be brought to book. He should be made to face the consequences of his sins. Ọ bụrụ na o nwere ndị nọ empower na support ya, onye ọbụla si ma everybody expose ka ọ na-aba nga ka ndị otu ya na-aba nga, and he should not be left to roam around the street anymore, because he is a threat to the peace and the life of people. So biko in this video kono no ihe na-ekwu maka ichie billion a amela arrest in ENUGU state. All right, I greet you all my lovely fans and friends. All crazy Congo again until all if I can never na ni ba chọrọ nke ọ na-eme. I am nwetara ozi because na I and my team we are trying our best ka ifu na onye ọbụla bụ onye Igbo nwere nsogbu wee bụrụ aka ga-adịrị ọcha, I can address to revisit that case through our lawyer. So ihe gbasara ichie million, the latest update now again na aka ndị ọga abago n'ọrụ anwa. Gee ntị ọfụma, anyị nwetara report direct from the right source, ma ha akpa from gagene o ka isa alụ ọrụ anyị. Ọ bụrụ na ichie million oge ahụ ọ gbala ọsọ ozigo ndị niile ozi with his phone, gbapụzie ọsọ ka ọ gbafelu maka ha si anya waa ka the case mechie. Then ichie million wee gba ọsọ ka ọ bazie, even not one of them bụ na moto nyanwa bupụzie nya ebe ọ gbalụ moto wee nabazie Lagos. Ojiho moto ọbụba wee pụ. All one of those people ndị nọ into government nwere ọnụ na ENUGU ebe anwa move lie. Ife a bụ ndị ya na-alụkọ hand to hand. Ihe a bụ ndị otue
that club list ahụ no follow bụ ndị nke bụ ofeke no ebe anwa o nwelu ndị ọta akpo and try my best to dig out the names and before 1 week now whatever because now enwere right source. I try to make this video for a long time because gini obuna mmenya ha ga-amata na ma dig deep into that case. Mana kita now enwetago almost 60% accurate about how it happens. Or fozie 40%. Then I subom maw. So mba for Apollo ewe nwudie na Janike move wanya back. Ekwesịrị ịtụ nga na Lagos maka ebe a ka enwuderie ntị ọdịkwa. Ekwesịrị ịtụ nga na Lagos maka Lagos a ka enwuderie mana ozugbo anwa bakol mbụ ndị afụ na Enugu si bute na Enugu. Ima why? Fa chọrọ ka ata mmanwụ na Lagos maka ime nye interview na Lagos. He will reveal some secrets and some names ndị gbala agba mana obodie mana Enugu state ga-enye nsogbu. But this all ha na alụ because now all that now everybody must go down. Come on, go down. Nyaba na efu ya ọ na-ekwu with confidence. No PG fara agba ya mgba. So nke afọ dị n'akụkụ. I can ekwu no dị mmadụ na ndụ mana ịgba truth ishi million na pass mmadụ. Yes. Mana mgbe afọ lue ị ga afịfa na agwa gị because na ọgbanna free. The case is on the case close to close. That case fully close. Even those people now in Afuna Bamba like in million father free when farmer because na nkote case ya from ishi million a column in million tini me. So now all those people may call a way buluzie ishi million but an enugu a debezia near banwa and get the way banwa only ban it be and Ishiko was Joey. He's living large on a more from a bono. Case on hills emelu habia kolu nwunye na ụmụ ekopo n'akụkụ kolu da girl anwa e kidnap ka e wee gwa ọgwụ ka ti ya na government school ememere ha mgba ka the girl kwụsị ikwu okwu again. They still sponsor ka afụ na ndị afọ ogbule ka akwụ akwa afa ka kesi aha mechie. They do all these things within 1 week very fast ka the case wee nwa ka ọjọọ nwụrụ na now next step na bụ emelu ishi million akwụkwọ ọ na obodo oyibo elufu enya. You are saying that na no ga apụta. All here reason that na I charge her to court. Obu na enwude criminal. I can charge her to court. From court na aya na ma bit by bit ka the cases wala aga. Mana kita na because na ha with interest. Ha choka their name pota. Okay su bofa. Then now they keep him hidden. Na enye ni na eme ofuma. Until case ya won na na next year now emeli akwọ na obodo oyibo case ya emechie. So please, if I have latest update about Ishie Million, let everybody put eye on the ground. Let everybody be security. Anyi nchani ine tata bu security. Ano kwa nasi na obasalo hoge, obasalo ngongwa. Maka omehe giechi, omehe nwa giechi. Omehe nwa ge, omehe your relatives. Let us all fight this battle. Ishie Million can never go scot-free. Based on our life.